kedu ka o si aga n'ebe ahụ gịnị ịnọ ana m anabata gị n'ụbọchị taa n'oge aṅụle bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn unu ma gịnị mgbe ọbụla m nwochiri kwa Wednesday izu ụka niile ọ bụ gịnị ka o si agagasị na mahadum campus gist dịka ndị bekee si mee gịnị wee kpọọ ya ọtụtụ ihe ndị ahụ na-agagasị na mahadum bụkwa nke na-egịnị na-enye ụmụ akwụkwọ nsogbu anya bịala n'ụbọchị taa enwere isiokwu gịnị kara aka dị ọkpụrụkpụ njiri bịa n'ụbọchị taa mana tupu m etinye ya ọnụ enwe ahịa ahụ nke na-azụ ihe ahụ nke ị na-eme bụkwa nke gacha gịnị ka ụwa ahụ maka ya were ọsọ were ije chọrọ anyị bịa n'ụlọ ọrụ ndị gịnị isi mbido TV maọbụ gị gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram at isimbido TV maọbụ gaa na webụsaịtị anyị bụ na www.isimbido.tv awụchele n'ụbọchị taa aka bụkwa m gịnị aha m agbabeghị Nwada Chika Irobu onye nọ n'ọgbọ oge aṅụle nke ụbọchị taa iwetara unu ka o si agagasị na gịnị na mahadum kedu isiokwu nke nji bịa n'ụbọchị taa ọ tara akpụ ọ bụ isiokwu gịnị na-enye ụmụ akwụkwọ nsogbu ọkachasị ndị nke nọ gịnị nọ na mahadum ọ bụ oge ezumike ka ha nọ gịnị ugbu a ama m na ị na-ekiri gị bụ nwa akwụkwọ nọ na mahadum ama m na ị na-ekiri m ka ọ dị ugbu a isiokwu nji wee bịa n'ụbọchị taa ọ bụ gịnị enweghị ọkụ eletrik na mmiri na mahadum ndị dị n'ala anyị nsogbu gịnị nke a na-ebute ka m kwukwe ya ọzọ enweghị ọkụ eletrik na mmiri na mahadum ndị dị n'ala anyị enwere ọtụtụ nsogbu ndị ọ na-ebutere gịnị ụmụ akwụkwọ ọ bụ ya bụ isiokwu m jiri bịa n'ụbọchị taa bụkwa nke m ga-achọ ka menu unu gịnị tinye ọnụ na ya ka unu fụ ka o si agagasị ọkachasị ndị nne na nna ka unu hụ ụfọdụ ahụhụ ụmụnnu na-agabiga na mahadum ndị nọ n'ala anyị n'ebe ihe gbasara gịnị ọnweghị ọkụ eletrik na gịnị na mmiri nọ maka na nke a na-agba ọtụtụ mahadum nọ n'ala anyị ka ọ dị taa mgbe okpuru maka na ile anya n'izuụka gara aga enwere ngagharị iwe ụmụ akwụkwọ otu mahadum nọ n'ala anyị Uniben ụmụ akwụkwọ ha mere gịnị ngagharị iwe n'ihi gịnị ha si na kemgbe eruru izuụka 3 na 4 na ha enwebe ọkụ eletrik na gịnị na mahadum ha ile anya ọkụ eletrik na mmiri na-aga ndị bekee sị na ha na-aga hand in hand ka anyị sụpụ ya wụ bekee ha abụọ bụ gịnị ha dị mkpa na ndụ mmadụ mmiri bụ ihe mmadụ ji enyere ndụ aka onye na-aṅụrụ mmiri onye ahụ a ga-anwụ mmiri bụ gịnị ndụ ọkụ eletrik na onwe ya na-enyere gịnị mmadụ aka na ndụ ya iji mee gịnị ọtụtụ ihe maka na ọtụtụ ihe ndị a na-eme n'ụwa ka ọ dị ugbu a ọ bụ gịnị ọkụ eletrik na-eme gịnị ya wee dị mfe ụmụ Uniben mere gịnị gara ngagharị iwe n'ihi gịnị enweghị mmiri na gịnị ọkụ ụfọdụ n'ime ha kwuru na gịnị o teela aka bụkwa nke na-eme gịnị agba agụmakwụkwọ ha mgbe okpuru ọ bụ ya bụ isiokwu m ji bịa n'ụbọchị taa nke mbụ bụ gịnị ọ bụrụ na enweghị ọkụ eletrik ụmụ akwụkwọ ga na-agụ akwụkwọ gịnị n'anya itiri ebe niile ga-adị gịnị ga na-eji gbii ha agaghị ahụ ọkụ ha ga-eji wee gịnị gụọ akwụkwọ ọ ga-eme ka gịnị ohi bawanye maka na ọ bụrụ na ịbata na gburugburu mahadum n'abalị ebe niile itiri akpị ya onye ohi ga-ezuru gafere ị gaghị ahụ ya n'ihi gịnị ebe niile gbara itiri ị gaghị ahụ onye ohi mgbe ọ bịara ịchụọkwanye ị gaghị ahụ ebe ọ gbara gawa n'ihi gịnị itiri kpiri gịnị ebe niile mana ọ na-eme ka ụmụ akwụkwọ otu nzuzo rịa ibe ya elu na gịnị na mahadum mana ugbu a m ga-etinye ọnụ na gịnị ọghọm enweghị mmiri na mahadum na-ebutere gịnị ụmụ akwụkwọ nke na-ebutere ụmụ akwụkwọ nsogbu n'ebe ọ dị ukwuu ọ bụrụ na nke ọ na-eme ka ha gịnị ka iwe na-ewe ha maka na oge ị ga-eji wee gịnị gụọ akwụkwọ i were ya gawa gịnị je na-achọ gịnị mmiri n'ihi na gịnị mmiri enweghị ọ ga-eme ka oge ị gara ije were mee nchọcha ma otu ihe maọbụ nke ọzọ maọbụ asaịmentị e nyere gị mee ị gara eji wee mee ya i were gbagharịa gịnị were na-eme gịnị na-achọ gịnị mmiri n'ihi na gịnị mmiri anọghị ọzọ dịkwa ka ibe ya dị gịnị ndị bekee si cleanliness is next to godliness ma enweghị mmiri na mahadum ọ na-emebe ka ebe niile gịnị na-esi ka nkakpụ na-esi ka ihe rere ure ị ga-ahụ ụmụ akwụkwọ onye ọbụla akpa ha niile adịcha gịnị deti ihe ndị ha kwesịrị ime efere ndị ha kwesịrị ịsa akpa ndị ha kwesịrị ihe ndị ọzọ ha kwesịrị iji mmiri mee na mahadum ma ọ nọ ha ya ebe niile na gịnị na-esi isi ure na adị gịnị ebe niile maka na gịnị mmiri bụ ihe niile ihe ọbụla nke ị chọrọ iji ime ọkwa mmiri ị chọọ ịkwọ aka ihe ọbụla bụ gịnị mmiri mana abịa na mahadum enwezi ya bụ gịnị mmiri ọ na-eme gịnị ọ na-ewute ụmụ akwụkwọ n'ebe ọ dị ukwuu
o nwere ọtụtụ ọghọm ndị ọ na-ebutere gịnị ụmụ akwụkwọ na mahadum. Anyị ekwuola ọghọm nke enweghị ọkụ eletrik na mmiri na-ebute, mana ugbu a kedu uru dị na enwe ọkụ eletrik na mmiri na gburugburu mahadum? Kedu uru ọ ga-abara ụmụ akwụkwọ? Nke mbụ bụ gịnị? Ọ ga-eme ka ụmụ akwụkwọ gịnị tinye uchu n'ihe ọ kpọrọ bịa. Oge ahụ ị gara eji were ka ije chụwa mmiri anọ na hostelụ, mmiri anọ na gburugburu mahadum. Kedu ebe m ga-eji je zụta mmiri? Kedu ebe m ga-aga je kwụwa na line iji chọọ mmiri? I were ya gịnị mee ihe ọzọ, were ya bara gịnị onwe gị uru, were ya gụọ akwụkwọ gị, were mee gịnị mee nchọcha ndị e nyere gị were mee. Ọ bụrụ naanị nke ọ ga-eme ka gịnị ogbe gburugburu gị dị ọcha. Ịdị ọcha dịkwa mkpa na ndụ mmadụ, maka mgbe ụfọdụ enwe ogbe dị gịnị ruru unyi, ọ na-eme ka gịnị ọrịa dị iche iche mee gịnị dakwasa mmadụ. Mana enwe ogbe mara mma dị ọcha, ọrịa gịnị ọrịa ga-agba ọsọ. Ọ ga-eme ka ogbe gị gịnị dị ọcha. Ọ bụghị naanị nke ahụ, ọ ga-eme ka ihe gbasara ndị otu nzuzo bilata na mahadum, maka na gịnị ọ bụ n'abalị ka ndị otu nzuzo ji akpa ike. Mana enwe ọkụ eletrik ndị otu nzuzo ga-eme gịnị ga-agba ọsọ, n'ihi na ha agaghị enwe ebe ha ga-anọ n'abalị na-akpa nkata ọjọọ, n'ihi na ọkụ ga-adị ebe niile. Ihe ọbụla mmadụ na-eme, ọ bụrụgodị pin dara n'ala, ihe ọbụla dara n'ala, ị ga-atụ ụta ya. Maka gịnị? Maka ọkụ dị ebe niile. Ugbu a ga-elenyezi anya kedu ka a ga-esi gboo nsogbu enweghị ọkụ eletrik na mmiri na mahadum. Mgbe ụfọdụ nkwugide dịka si mgbe niile m na-akpọ ọchịchị etiti, mana ụbọchị na na-agata n'gịnị a na-agata n'isi esupi anya. Ọchịchị etiti biko do gbataranụ ụfọdụ mahadum ndị nọ n'ala anyị ọsọ enyemaka, ma nke steeti nwe ma nke dị nkịtị nwe. Ekwula na ọchịchị etiti asịla na ọ bụ anyị nwe nke, ọ bụ steeti nwe ya, ma ọ bụ ndị nkịtị nwe nke a. Gbazie nkịtị ka ihe na-eme gịnị ka ihe na-emebi. Biko gbaanụ mbọ hụ na enwere ọkụ eletrik 24 hours, ndị si nọ 247 mgbe niile na gburugburu mahadum. Ọ bụrụ naanị nke a mekwa ka enwere gịnị ezigbo mmiri, bụkwa nke ụmụ akwụkwọ ga-eji wee na-eme ihe dị iche iche na mahadum, ka ha nwekwa n'ike tinye uchu n'ihe ha kwuru bịa, nwee ike tinye uju ha gụọ akwụkwọ ha gụta, ha chọrọ ime nchọcha ha hụ ọkụ ha ga-eji wee chajie foonu ha, ekwentị ha, makwa ndị laptọpụ ha were mee gịnị nchọcha. Ọ bụrụ naanị nke a, ndị minista na-ahụ maka ọkụ eletrik, enwere ministers ndị na-ahụ ọkụ eletrik. Ọ bụla ka ọ dị ugbu a, onye isi ala họpụtala ndị ministers, nye ha onye ọbụla gịnị ministri iru uri ya ihe ọ ga-arụ. Biko onye minista ahọpụtara maka ọkụ eletrik na mmiri, biko ana m asị gị lenye anya na nke a, hụ na enwere gịnị ọkụ eletrik na mmiri na gburugburu mahadum niile nọ n'ala anyị, ma nke ọchịchị etiti nwe ma nke gịnị ndị nkịtị nwe. Ọ bụghị naanị nke aha, ndị na-ahụkwa maka mahadum, ndị university management dịka ndị bekee si akpọ ya, ga-agbalị isikwa ike hụ na mgbe ụfọdụ ya bụrụ ma ọkụ adịghị, na biko gbanyere ha gịnị ụmụ akwụkwọ ọwụrụgodi gịnị jenaretọ, ka ha were mee gịnị ka ha were hụ ụzọ, ọkachasị gịnị n'abalị. Anyị ma na ọ dịghị mfe inye ihe niile ụmụ akwụkwọ niile nọ na mahadum ọkụ, mana gbalịa na ọkachasị n'abalị ka ha were gịnị hụ ụzọ, ka ndị otu nzuzo hapụ imere gịnị ịkpara gburugburu mahadum n'aka. Ọ bụghị naanị nke a, biko unu ga-agbalịkwa na oge niile ndị na-ahụ maka mahadum, ndị university management, hụ na mgbe niile unu na-agagharị na-elegharị transfọma ndị na-adịghị mma, igwe ọkụ ndị na-adịghị mma na n'ime gburugburu mahadum, waya ndị na-adịghị mma, transfọma ndị na-adịghị mma. Lee na ya ndị ke na-adịghị mma, unu agbanwee ya, maka na mgbe ụfọdụ ị ga-ahụ waya na-adịghị mma nke wee weta ọkụ, nwa akwụkwọ nwere ike ọma ya zọnye ya ụkwụ, ya shọkụọ ya, mee gịnị gbuo ya. Biko unu ga-agbalị lee ihe ndị a niile, hụ na gịnị waya niile nọ gara ọfụma. Ọ bụla ndị nke paịpụ ndị na-eweta mmiri na gburugburu ụlọ akwụkwọ, hụrụ na gịnị paịpụ ndị ahụ enwe nke gbawara agbanwa, enwe nke na-ehi nke ọ ga-abụ gịnị ụmụ akwụkwọ mmiri na-adịrị ụmụ akwụkwọ oge niile, ka hapụ isi na ọ bụ paịpụ nke a na-eweta mmiri gbawara, maọbụ paịpụ nke ọzọ na-eweta gịnị mmiri gbawara, bụkwa nke ga-eme ka ụmụ akwụkwọ hapụ gịnị inwe mmiri na mahadum. Gbalịanụ na ihe ndị a niile na unu na-elere ya anya oge abụla gịnị oge, iji mee na ha gịnị iji hụ na ha na-arụ ọrụ nke ọma.